ụmụ ibe ekene m ụnụ ndị ndozi ọdịnala Igbo nwanne ụnụ nwoke nọ nso ekene ụnụ. A sị m na ọ ga-adịrị ụnụ na mma n'ụbọchị nke taata, na anyị nwawo ndị ndozi ọdịnala Igbo na-ekene ụnụ. Anyị ga-ekene eke, kene orie, kene afọ, kene ngwọ, kene ndị mbụ, kene ndị ọkpụ na ndị egede. Ozi ọma nke anyị na-ewetara ụnụ n'ụbọchị nke taata bụ ozi ọma nke si n'igwe wee bịa, ozi ọma nke a na-akpọ ama igwe, ama nke si n'igwe bịa. Ụmụ ibe achị ya m na Latin, ọchị m taa dị na Latin complete. Ịma why? O nwere okwu a na-ekwu asị know thyself, know thyself and know thyself. Ndị Igbo sị gị mara onwe gị, mara onwe gị. Ka mgbatukene redio ndị Igbo sị gị mara onwe gị, nke mara onwe gị, ha esi gị mara onwe gị. Agwara m ndị be anyị ihe ọ sọkwara asị mee, apart from the rating, ime ihe ị kwesịrị ime. Afrịka enweghị ebe ọ na-eje, nke Igbo ji enwe ebe ọ na-eje. Ịghọtago? Ọ bụrụ about ego, o nwere ihe m ga-agwa unu today. O nwere ihe ndị Igbo na-akpọ ịmachi ụwa gị. Ịmachi ụwa gị means know thyself. Chi bụ gịnị? Chi bụ ụgbọ mmiri, ship. Ụgbọ mmiri ga-ebu gị aga. Ọ bụrụ na ile ụwa, ọwụ chi gị bụ ụgbọ ga-ebu gị aga. Ọ ya ka ọ ji si gị mara chi ụwa gị, ụgbọ mmiri ga-ebu gị aga. Because now, first of all, ị ga-ebugoro ụzọ mara onwe gị. Ị mara onwe gị, know thyself, then ị wee mara identity ebe ị mere associate with, like otu anyị si wuru ndị Igbo. Ị mara kedu ebe Igbo dị, kedu the location of Igbo. Because ị mara onwe gị, o nwere 3 principles dị na ịma onwe gị, nya ka a na-akpọ energy, frequency and vibration. These 3 things na ọ bụrụ na ị mara onwe gị, the same thing mekwara applicable to earth. Enwere ana ebe unu nọ, like otu anyị si wee wuru ndị Igbo. Kedu the energy ndị mere datin, because na onye nwata mara nna ya amarago ndị ichie. Ịghọtago na ozi ya bụrụzi ụmụazị. So ọ wụzi mara onwe gị, i wee mara ebe isi, identity gị. Because ndị mmadụ na-ajọ ọsọ nwanne ọ na if you have no knowledge, you have no power. If you have no power, you have no wealth. Because if you have the knowledge of self, then you know the power of the mind. If you have the knowledge of the self and power of the mind, then you have the knowledge of your identity. You know the power of your identity. Then, ị marazie the power, ị mara ebe nwere resources, that is wealth. Ị werezie resources ahụ produce wee nwee ihe a na-akpọ riches. Ịghọtago? Mana ndị be anyị ga to riches direct. Number 4, knowledge, power, wealth and rich. Ha ga na rich. Nwanne nwere ebe ị na-eje with that. Because anybody can kpata ego. Onye ọbụla nwere ike ịkpata ego. O dependiri, nwekwara heart, nwekwara obi. Ị nwekwara obi eji achọta ego. Ihe a na-ekwu bụ all those ego ahụ ị chọtara, kedu ihe iji ewe mee? Look at Nigeria. Lele Nigeria na all the whole money is been lavish, perish. Ha ka jikwa ụgwọ apart from the whole mineral resources. Mineral resources means wealth. Mana first of all, you know thyself. You don't know thyself. Talk less of your identity. That's why you following all these hallucination worshippers, foreign religions and whatever you call yourself. Anyị nwa na ebe a bụ ndị ndozi ọdịnala Igbo ji ama nke si n'igwe bịa. Anyị nwere free class ga-ebido very soon. Mee apply n'oge maka ngaramara. Ihe anụ anyị na-eme na-abịa every 500 years. Every 500 good years. Anyị asịghị gị nye anyị ego. O wee free class, ime ọfụma, we employ you. Imeta ọfụma na the school, you become a teacher in the classroom. Anyị nwere thousands of schools, courses to be done, but all one after the other. The first course a ga-emegodi bụ identity crisis, because if you have 2 personalities, you need a psychological master. You must know thyself.
Know thyself is the first principle. If you have knowledge of self, then you know the power of thy mind. If you know the power of the mind, then you know the resources, the wealth, the state of the mind. You must know the nature of your mind. Not about something somebody exchange with value. Ị na-achụgharị ego n'ike na-agbagharị. Or about to exit Igbo from Nigeria is the case. Ke ndị gị na ha ga-eso? Who and who? Ndị Igbo sị gị mkpụrụ onye kụrụ ka ọ ga-aghọ. Ndị Igbo sị na abụsị gbaanị onweghị onye na ya ga-adị na mma. Ndị Igbo sị gị na dike erighị arịrị naanị ya biri. Ndị Igbo si na-enecha aghara bụ na mmadụ na ibe ya na-asọ. Ezi omume, ezi omume, ezi omume, jiri ezi omume dịka uwe. Ya patriotic song of Igbo. Gị ezu n'ori, ezu na ori gị, agba na mụgha, agba na mụgha gị, fụ nwanne gị n'anya nke kachasị ibe ya, jiri ezi omume dịka uwe. Nwanne, ndị Igbo debere anyị everything about life. You must know thyself. Without knowing yourself, ego ị nwetara bụ ụkwa achị n'aka, ọ ga-efu. Go and check the history. Ọ bụrụ na enwego onye nọ n'ala Igbo ego erugo 100 years, come and tell me. Ọ bụrụ na enwere onye ịma na Igbo land ego erugo 100 years, go to western world, asị gị 1300, this company 1400, 1500, 1600, go everywhere, America, China, everywhere. Go to Africa. African people begin mining before anybody on this earth. Gwa m ajụọ gị na-etu aka na ndị west, ndị west, ndị west. Mana anyị na-agwa gị today what you have to do to correct error. You fail to do them, tomorrow you point west. Sọsọ ndị ga-ebelieve ihe ụnụ na-akọ bụ ndị nkịta, ọ dị ka ọ dị kpọsọ, ọ dị ka ọ dị egoro, ọ dị ka ọ dị gị, because the fact is there. The truth is clear. If you want to rebuild Nigeria, there is only one thing to do. Remove tribalism, period. State of origin, nonsense. Remove it. Remove religion from the central power. Game close. But you can't do them in isolation. You must involve to be evolved. If you want to be evolved, you must be involved. Igbo means evolution. If you don't know your identity, how can you evolve? If you want to grow something, you must plant a seed. If you want to grow, you must know thyself to go and weta mkpụrụ, because onye ọbụla a mụrụ n'ụwa enwere njin bụ ya aga. That chiga ahụ, kedu the horsepower of that chiga ahụ? Kedu the horsepower ya? Mgbe ya ndị ike weta mkpụrụ oroma ka ọpụrụ oroma. 98% of ndị Igbo, not 100, onwere onye ma ebe o si abịa, fọzikwe nke ma ebe ọ na-eje. Mmadụ nkọ adị isi, nke dị nsị adị nkọ. That is the condition of Igbo is today, not because of Hausa, Fulani, or Yoruba oligarchy, or British, or America, or Europeans. No, it's simple thing. Let us take this into individuals. How many of our people know thyself? How many of them? How many of our people have knowledge of self? Because every human being is energy. Kedu horsepower buga abịa? Kedu energy? How old is your chi? How old is your chi? Because all based on the horsepower, you will know how old is your chi. Afọ one ka chi gị dị? Kedu ihe ọ na-agba ka speedometer ya? Because a na-ekwu destiny, ọ na-agba ndị ba ihe a bụ ihe a na-ekwu free course of destiny. The course will be free. Know thyself. Ị ga-ama onwe gị, mara the horsepower, mara the speedometer your chi gị na-agba, ka ị gara ije kowe akpa gị ebe aka na anaghị eru. Ndị Igbo sị gị onye ekobe na akpa ya ebe aka ya na anaghị eru. Ịghọtago? So ihe a na-agwara gị bụ if you know these things, ala Igbo adịrị mma. There is no hallucination of building Igbo. No way. There is no imaginary concept of building Igbo. No way. There must be a reality. You cannot want economy in Africa and create an isolated mind. No. First of all, know the power. Have the knowledge of Igbo land. Know the power that power Igbo land. Then you know the resources of Igbo land. You use resources
to produce riches. You don't go and bring resources from China to create wealth in Igbo land. You don't go and bring resources from Europe to create wealth in Africa. It does not make any sense. You are just doing buying and selling. You are making them rich. You, in economics, everybody must produce according to what they have. According to, if we want to develop, it must be based on what we have in our land, period. Nothing monotonous. But you must have the knowledge of self, because you don't do them in isolation. So what we are asking you is the free class. This free class will teach you knowledge, first of all, because we are training the future Igbo people that will develop Igbo land. It's all about future development. It's all about innovation. We want to build the land, but we must train and teach those that will build the land. If not, it won't work. One day, if you like 100 million years, that is life for you. 100 million years time, you will still be talking of what you're talking about. Tokoroma ayo, tokoroma, tokoroma, tokoroma ayo, so kapoda ayo, so kapoda, so kapoda, so kapoda ayo. Ndị na-eto eto ga na-eto, ndị n'ọchị ndị na-akwa. There will be always ndị n'ọchị ndị na-akwa. So ndị dị ready to follow ndị ọchị, join the moving train. A sị gị na Noah na-arụ ship, ụgbọ mmiri ka ọ na-arụ. You got to go. The body you have is nothing but is ship. Nya ga-ebu gị aga. Have the knowledge of what you have as your body. That's all. You have the knowledge of your mind, which is the power of the mind. Period. Nothing monotonous. You just championing your mind towards destructive. Once you have chaotic emotional state of mind, you are bound to fail. If you run anything under the chaotic emotional state of mind, you are finished. Because you are vibrating. You think you are doing something. The only thing is that you have double personality. That is why you are confused and you are waiting for imaginary Christ or imaginary Savior to come and save you. That is hallucination. Hallucination running under deluded mind. Wake up. We want to give you something for free. Come and take the class. Become a better person for yourself and for Igbo land. We want to build the land. We have everything it takes to build the land. Only we don't have human capacity, human capital, and we want to train that human capital to build the land. Period.